Ndị Igbo ekelekwanụ m unu. Vidio nọ n'ahụ m ga-egosi unu ugbu a. This video m chọrọ igosi unu ugbu a. Achọrọ ka vidio a rugene Matthias waja na ndị otu ya niile enwekere Kelechi TV, ndị otu ya niile, ndị na-ekwu okwu mgbe ọbụla a hụrụ ihe ọjọọ mee, mebi onye ahụ ga-akpọ aha ya pastọ, ọ na-ebido kọtọwa Christianity. Mgbe ọbụla mmadụ kpara arụ, mebi ọ na-aga chọọchị, ọ onye Christian mother, ọ onye ụka nke ama nke ọzọ, abido kọtọwa Christianity. Achọrọ m ka bido ruo n'aka. Lee ka m gwuo n'otu ihe, arụ n'agbanyeghị onye ọbụla mere ya, ọwa onye ụka, onye amaala, onye ọgọ mmụọ, onye omenala, arụ. Achọrọ m ka unu mara, enwere ihe dị iche na mmadụ nwe onye nke Kraịst, nwee ihe dị iche na mmadụ onye ụka. Otu aka nwekwara ihe dị iche na mmadụ onye ọgọ mmụọ, nwekwa ihe dị iche na mmadụ nwe onye omenala. Mana nwunye m ga-abịa ikwu ọgwụ okwu maka ụbọchị ọzọ. Mana watch the video. Ka onye ebe ewu. Ọ bụ onye ọka gbụrụgba na nka. Ị na-anụ di? Ka akwa dị gị? Ifeanyị eze nwankwụ. Ka onye mee gị ihe a dị gị n'aka? Ọ dị m mere m. Ọ na-achọ igbubu gị ka onye na-eji eme ka esi mee gị? Ọ nwere obere nwa m dị 16 years. So ọ na-awụ ọtụrụ ime oteghị ime. Ka onye na-eti ime? Nwa ya na nna ya dịman na nwa ya nwoke. Nwa gị nwoke bụ onye? Dimedu. Ka akwa dị gị? Ifeanyị gịnị? Eze nwankwụ. Onye ebe? Onye na nka, onye ọka gbụrụgba na nka. Ya mee gị ihe a, ka onye o ji eme gị ihe a n'aka? Ihe o jiri eme ihe a n'aka bụ na ọ bịa ọnwụnwa tụrụkwa ime ọzọ. So nso nwa na-asị na ọ dị ime, ha na-ezo esi na ọ dịghị ime. So ya ka e megidere sị achọkwa m ka achọ nwa ahụ achọ. So mgbe ọ na m ji bata, o were nwa ahụ ozuo ya na chemba ya. O so ya na chemba ya, m pụọ dị. Onye bụ chemba? Ebe ọ na-anọ, ebe chemba ebe ọ na-anọ eme ihe alụsị ya. Ebe ọ na-eme ihe alụsị ọ na-ekwu. So m bata otu dị nwa were ezo n'ime ebe ahụ, si na ọ dịghị ime, ọ na-esere m n'ahụ okwu, sị na ọ dị ime. Si emechaa, oluzi ụnyaahụ m batara, ọnwụ na blọọdụ tụchara na be m n'ọnụ ụzọ ebe ahụ. Mkpọzie dị nwa sị ya bịa ka ọ dị blọọdụ dịzie ya. Ọ sị na ọ nọ na period, nọ na menses. So m sị na ihe a akarịgo menses, na blọọdụ ya si okere na ha ọnwụ menses ka na o nwere. Ọ sị mba na ya adịghị ime, na-agụ n'ihe na ọ dịghị ime. So mkpọ ya sị akpọnye afọ ya elu. So mmetụcha ya aka n'afọ, sị ya na afọ ga ọnwụ ụta ka afọ abụọ na-agụ. Na afọ ọhụrụ dịka onye mụrụ nwa, uche na-esi na imega abọshọn na afọ a na-agba gị imega abọshọn. So sị na ya adịghị ime, na ọgọ na ọ dịghị imechacha. So ya ka mụ na abụọ na-ekuzi m nwa research wazebazie nna ya amụgoghị nwa n'abalị. Ọ bụrụ na n'abalị ka nna ya mụrụ ya nwa. N'abalị ahụ anọghị ya duto na mụ na nwa m nke obere n'ụlọ ọgwụ. So mụ agbatalụzie ka m nwere ihe wee metizie nke ahụ. So ya nwa mgbe m kụziri nwa ahụ, ọ bụrụ na ha adịgo mmụọ dị nwa kọtụ ahụ, ha jiri aka ha mụchaa ya, were nwa ahụ jedebe na akụkụ fom ebe ahụ, were ọgọdọ kpuchie ya ebe ahụ. So mụ abụghịtorozie ihe na akụzie nwa ka nwa na-asụ ebe ahụ. So mụ wee nkụzie dị nwa wee na-asị ya esekwa na ejighị ime ezi nke nwoke ọkọzie mere nna isi mụ ya nwa m kwụrụ maka presenta mmụọ ya ebreka ekpuzie nwa ahụ ebezie ya ebe. So mbachazie m egote akwa nchicha nwa ahụ maka oyi na-atụ nwa ahụ ọfụma, nwere uche ya ahụ. So kpuchichazie epụzie metazie n'ụtụtụ na ya jekwa ebe mụ na nwa m nke ọzọ na nke ahụ adịghị m ekwe n'ụtụtụ asị ka m bata nwa ka ha si na bifo na-abata ọwụzie na ọ jere kpọọ ndị mmadụ egbuwe imi. So mgbe a na-eguzi imi ahụ, sị ọnụ chọzie ka unu nye nwa nwoke atụ nwa ya na nwoke atụ ụmụnne ya nọ, anyị babazie mba dị ma nwejeje butezie mma gbuo nwa m nke bịakwu ka ọzọ m ogbukpo nwa m ma merụcha ụmụ m aka si na o ji egbu m sinsi ka ọ na-ekwubu na o ji egbu m. So ogbugbo ahụ ọ na-ekwusi ezi ahụ ọkwa ya ka ọ chọrọ ogbuo m ibi na ogbugbo mgbe o ji egbuo ndị kilas ka ha gbuo n'ụzọ. Chineke mee ebela ndị mmadụ pụtazi ọmụ olukwu ebe 2 weeks ago, diọkpara ya na-akpọkwa Dimedu
maka ụzọ m maka isi ụzọ m bukọ ma lapa niile bukọ ma chins m niile ma gas everything jele ụtakwasị ya na onye nwatakịrị a nwa m mere m so o ji egbu nchegharịba m ndị mmadụ ga-ebawara ya mba so na okwenye ọjọọ m gwara ya okwere jewara ama na oge n'ọhịa chee m n'ọhịa ga-esacha ahụ ka m pụwa ka m jewe afịa mana achọrọ m ịgwa mmadụ dịka Matthias na-awụ ndị otu ya ịhụ na onye a na-awụ onye ndị asọ na-ekwu kamgbe Christianity bịara n'ala Igbo o mebiela ala Igbo kamgbe Christianity bịara n'ụlọ always come ka enwe ihe dịka ihe a Chukwu oke bịa ma onye a na bụ nwoke na-edina nwa ya nwaanyị dị afọ 16 ka ọ na-edina nwa ya nwoke ọpara ya na-edina ha abụọ na-agbata eke na ahụ nwa ha nwaanyị dị 16 years old arụrụ ọnwụ na-edina gị ya a na-edina na-atụ ya ime a na-egide na-ete ya ime etegide gị ime nwunye dema na-amara ihe ha na-eme na-eti mkpu ihe ka arụ etigidere nwaanyị tigidere mkpu ha nye warning na okwu gị dịka nwa mara na a ga-emebila ya makwa ka ahịa ka a na-ekwu na ka ikpeazụ mere nụ na nwatakịrị bịa tụrụzi ime nwaanyị agwa ọnọdụ ha saa ekwekwele ka ha wepụ nwa ha na-eche ewepụ ndị ọzọ ha echi ọnwụ nwa ha mụọ dị nwa maka nwoke were nwa gaa gwuo ili gbuo nwa ahụ lie ya Matthias ihe ọjọọ na-eme n'ụwa awụhụ naanị ndị si ha wụ kristian na-eme ya ọwụ naanị ndị si ha bụ amaala na-eme ya ihe ọjọọ onye ọbụla mere ya onye kristian onye ugwu onye hausa onye ọbụla mere ihe ọjọọ nwa ihe ọjọọ onweghị ni tribe onweghị ni religion ọ ihe m na-achị kọwara Matthias so ọ bụ ihe onye mee ihe ọjọọ ya were wepụta na religion ndị si ha pastọ ndị si ha kristian onye amaala onye chọọchị ya nwere onye chọọchị Matthias onye amaala Matthias nwere ka o mere m ga-emekwa expose very soon enwere video m gaji imekwa very soon now ọ ghere Reverend Father ka ga-ebere na report I don't care onye mere ihe ọjọọ we must expose evil I will do that video I'm not people gonna like here but I will do it Abomigloba TV in all social media platforms, Facebook and Twitter, YouTube and Insta Anchor. Truth must be told, Sogi Brodibia or Pastor, or what television with the truth is what you ask for. This is Jovika Television. Jovika Television, poised to reach you with the truth.